ụmụnne m ndị Igbo ndewonu biko kpụrụ ọchị gị bịara m nso maka na ndị Igbo kwuru sị na afụ ma ekwughị mere okenye mana adụba ma ekweghị mere nwata a na-adụ onye ohi ji ọdụ uwere obi na-ama mbazi mana abụsi bụ otu ọmụrụ akọ onweghị uru dị n'isi azụ ihe ọbụla afata n'eze anaghị eju afọ ofu mbọsị bụ maka mbọsị onye nwe unu ofu mbọsị bụ maka mbọsị onye ori unu n'anya ụmụnna anyị na-abụrụ ụmụ obere nwatakịrị iji eso nkwere ọnwa mgbe eke juru ama ha akpụ ka ọ na agụba juru adịghị nkọ ka ihe iji agwa m ụmụazị na-eche nke dunyere ha ije na-atọgasị waya ndị mmadụ na-eme aka ntụtụ na-ezu ohi dị iche iche ọkwọ ka ha wee rie nri maọbụ ka e wee chụọ nwaanyị ka e wee laa nwaanyị maọbụ ka e wee ṅụọ mmanya kedu ihe dubara ha n'ọnọdụ a ụmụnne m ndị Igbo agaghị m ekwu n'okwu ọ ga-ebe m ka ị were anya gị mee gịnị kiri ihe ozi a ọ bụrụ na ikiricha ihe ozi a biko bịa ka anyị summarize ya ka anyị tinye okwu one ma one nke ji enyere anyị aka nyerekwa Igbo aka nyerekwa nne na nna aka nyerekwa ndị ọrụ nchekwaba aka mana otu aka ha ka m ji ekene ndị sekuriti uruchi maka ezi mbọ ha na-agba maka ọrụ nchekwaba n'obodo na-aga n'iru ụmụnne m ka anyị gbafunya bụ ihe ọsọ ngwanụ ka anyị kirie ya bụ ka o si wee gbatakwuru na nke ikpeazụ a Kedu abalị? Onye be ka ebu. Ka side on ogidi. Uru ọjị. Kedu ebe a na wee jide yi? Ka ndị jide yi? Ndị security. Ka time eji wee jide yi? Ebe 4. Kedu ihe na-eme wee jide yi? Ana ori waya. Ori waya. Waya na-ezo nga enwe? Mba. Ọ bụrụ nga enwe? Yes sir. Okay. Mebe anyị ji eme video. Mbọ sọ bụ na enweta anyị n'Ụmụnachi. Ọ dị ka ochu chọọ emeli ya ebe na mana aka confirm rọkọ na emeli ya ebe. Ma mbọ sọ bụ na anyị ga-abụ ịnụ ịzụ ọgwụ n'Ụmụnachi. Mana dade ke na ana dade ke ga-egbu ịma ndị ndụ ọsọ wọlụ Ụmụnachi mgbu kasọ ọnụ ndị mgbu Ụmụnachi edu ebe nne eje chọọ ebe ị ga-alụ baa ulu afta ka ịmụsi iyi ịbaa ulu anyị nweta ya ege ị ga-anwụ anwụ kada abaghị na-ekwusi ike onye ebe ka elu kedu ebe na wee jide yi ka time eji wee jide yi kedu ihe na-eme wee jide yi wee eziokwu ka ebe unu na-ele kọpa ahụ na-adị ezu na Tazan na nke onye ka unu na-eri ya unu amara mana ụmụ shọpụ dị man na-eri ya ụmụ shọpụ dị man mmesi ugedu anya shọpụ dị man maka ya na-ezu ụlọ ori ntọsịa waya gọọmenti na-ebugarị kedu aba dị man mana ịma shọpụ ya ime ebe eji ese video ime ebe ị nọ ọ dị ka Chukwu na-achị imeli ya ebele mana Chukwu emeli ya ebele nwa nwa wee nweta anyị na Ụmụnachi again ọnwụ ka ị ga-anwụ mmanya ọkwa maka akpọ mmanya ka ebe mmanya kwu na-ekwusi ike ka ebe mmanya kwu ka a kpọrọ ya ebe asọdụsị mee yi nwanne nwoke sị gịnị nwanne nwaanyị sị gịnị ọkwa ebu na ụmụnne niile nwere na-ekwu eziokwu maka anyị anyị nweta ya ọzọ ka ebe anyị ga-eme yi nweta wọlọ ọnụ ikwu ebe a ga-eme yi aka niile aka ekpa ke nke ga-egbujide yi sigbuo ya egbue anyị ga-abalụ nne na nna ya uru abalị onye ebe ka egwu onye ogidi ka aba na wee jide yi ka ebe ị na-eme wee jide yi nwaanyị na-adọ nga enwe kedu enwe ya edozi ya ka ebu nna dị eli na Tazan kedu aba dị mmanụ na-elesi ya mmadụ afịa ebe tata na ebe gị si na wee jide yi mgbuku Ụmụnachi ị ga-eji Ụmụnachi sọrọ anyị ekweghị ebe Ụmụnachi ị ga-eje sọrọ anyị iru ebe alụ nne na nna ya ulu ọ bụrụ na ị nwere ebe ị na-anọ na be ulu maka anyị nọrụ patrol wee jide ya ejide anyị ga-egbu ya ịma ndịzi ndụ and vidio ya adịghị aba na ahụ ụmụnne m o nwere ihe ị mụtara nke mbụ ndụmọdụ m chọrọ ka nye nne na nna unu n'anya unu afụ na elelechago ule nke WAEC senior WAEC ọ ga-amasị m
ọ bụrụ na ị mụtara nwa ọ bụrụ na ijizighị ike ịzụ ha n'akwụkwọ ọ bụ ndị nwoke kpọga ha odibo kpọfụ ha ka ha jee mụọ aka ọrụ dị iche iche. Ekwenyere m na ọ bụ na nwatakịrị na-elecha ule o jee mewe kọmputa sayensị or kọmputa training center. I don't support that. Ọ ga-amasị m ka itinye n'aka ọrụ dị iche iche dịka ịkwa nka na ụzụ. Ihe ọ bụla a na-emepụta eji aka emepụta ọ ga-enyere ya aka maka anaghị ama ihe Ọnịcha gwara Obosi. Ọ bụgodo ime shoemaking, POP, alụmako, block molder, ịrụ kapịnta or furniture, maọbụ ije ebe a na-eme ncha maọbụ ọtụtụ ihe dị iche iche nwoke na-eme o ji enyere ndụ ya aka maọbụ ịkwa akwa. N'otu aka ahụ ụmụ anyị ndị nwanyị ọrụ a ga-arụ buru ibu, ọrụ a ga-amụ amụ buru ibu. Kata ma nya wee pịaka ọkpa na-akwụgharị ka atụrụ enweghị onye nche, tinye ya ebe a na-akwa akwa, tinye ya ebe a na-eme isi, maọbụ oje mụọ ka esi eme chinchin, buns, cake, decoration, maọbụ oje mụọ aka ọrụ dị iche iche nwaanyị kwesịrị ị na-eme maka anaghị ama maka na ihe m na-ekwu nwere ike ọ bụrụ nyanwụ ga-azọ ya ndụ echi niile. Ọ bụrụ nyanwa ka o ji ezi wee nete ezinụlọ ya anya na ọnụ adị ama na ntị nya ka nsị ka ntụnye nke dị ka ibe ya bụ nne na nna marụnụ onye bụ enyi ụmụ unu, marụnụ ụdị ụkpa ha na-akpa maka oyi ndụ jem ife na ihe sokwa anyị. Ụkpara okpoko gburu ọ bụkwa ntị chiri ya maka na ihe agwọ mụrụ aghara itoro ogologo eji na ekpụrụ ọkpụrụ na ikiriko ya. Nne na nna na-ama na anya ọfụma ma na ụdị agwa ụmụ unu na-akpa. Ha na-akpa agwa adịrọ mma ti n'oge atụmadụ oge opere mpe tiwe mkpu gwara nna ya ka egbuo mmiri a, ka eji nwa eme gịnị nyere ya ndụmọdụ ma gbaziwere ya. Anyị nwe abụrụ ndị ọcha, anyị nwe bụ Afrịka bụrụ ndị Igbo. Onye Igbo ọbụla ma ka esi azụ nwa oles na ịchọrọ ka nke gị na gị n'iyi. Ihe m ji ekwu ihe ekwu bụ na o nwere oge ji eruenu nwata tụha onye mụrụ ọzawa onye na-anụ maka anaghị ama ọ gwụsịkwa ka ọha n'onu. Asị m biko onye nụrụ na-akarị ibe ya, ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m nnọọ sonye ma tụsara m ozi m, gakwa na ma YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe nkiri. Asị m na ọ bụrụ na ọ bara agụba ọ ga-abara isi. Ka emesịa.